Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye ọkaiwu Kenneth Okonkwo ekwuola n'eze gwara ugbu a na ya bụrụ na onyeisiala Tinubu azọ ọkwa onyeisiala n'ime afọ 2027 na-enweghị onye enyemaka ọbụla na ọ gaghịkwa enwetakwa mmeri n'ihi na ọhaneze agaghịkwa atụnyere ya vootu n'ihi mmekpa ahụ ndị ha gabigara n'okpuru ọchịchị ya. Dịka ọtụtụ ụmụ afọ ala anyị malitere ime njegharị iwe taa n'ogbe ụlọ omeiwu etiti dị n'Abuja iji kpọọ oku ka ndị omeiwu manye ya n'iwu inyepụ ngụkọ okwe vootu ozugbo a na-atụpụ ya n'igwe ọlọrọ ọhụụ eletrik. Maazị Peter Obi so wee bịa njegharị iwe ahụ taa. Maka ọ dị nwanne nwoke aka chịbụrụ steeti Ekiti Ayo Fayose bụ Isaac Fayose akọwala na njegharị iwe nke taa bụ nnọọ nke ịdọ aka na ntị n'ihi na ha ga-echebiri ndị omeiwu etiti echi ma mara ihe ha chọrọ ime. A ga-echeta na ndị omeiwu n'ụlọ Sineti ga-ezukọta n'ọgbakọ ọdọrọkọ echi bụ Tuzdee. Ndị omekome na-eji ndụ ọha egwu egwerala obodo Mushere Chiefdom nke ọchịchị kansụl Bokos n'ime steeti Plateau chụpụ ndị bi n'obodo gwegharịa ya ahụ ọzọ ma hiwe ụlọ ụka alakụba n'ime ụlọ ụka Kraịst dị n'obodo ahụ. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.